n'oge na-adanyeghị n'emume afọ nke mbụ n'arọ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja maasị tata. Na aja nke maasị tata doni na anyị ma ike bụrụ na-enye Chineke ekene na-ayọkwa ngọzi Chineke n'isi Somadị na Oje, Ezinna Akụrụnobi, Gịnịka Onwelingo, Chinua Ukwuani na Paul Ifedeba bụ ndị nke na-elota mgbe eji were mụọ ha. Kalista Ebere Ezeokoye na-enyekwa Chineke ekene na-ayọ ngọzi Chineke na amara ya n'isi nwunye ya nwanyị Chinua Ukwuani, na-ayọ ka Chineke na-echekwabi ya, na-echebi ya, na-eduzi ya n'ụzọ nke ya oge ugbu a ọ na-eleta mgbe eji were mụọ ya. O si na Nneka ụfọdụ na ezinụlọ ya na-enyekwa Chineke ekene na-ayọkwa ngọzi Chineke amara ya na uju ya n'isi nwa ha Kenechukwu ụfọdụ oge ugbu a ọ na-elotakwa eji were mụọ ya. Ezinụlọ Ọkọlue na-enyekwa Chineke ekene n'ụzọ pụrụ iche na-ayọ ngọzi ya amara ya na odudu ya n'isi Ifeọma Chukwu Ọkọlue onye na-elotakwa mgbe eji were mụọ ya. Ezinụlọ Amụchie na-ayọ ka Chineke were ngọzi ya na amara ya na ebere ya weta n'aka nwa nwa ha Ezira Ọmọle ka o si na-akwa ọya ka o wee kunie n'oge adịghị anya. Elizabeth Ụzọranụ na-ayọ n'isi ụmụ ụmụ ya na-ayọ amara Chineke, ebere ya na o were aka o ji edu ha ka ha na-abawanye na amamihe oge ugbu a niile. Angela Michael Fegbu na ụmụ ya na-enye Chineke ekene na-ayọ ngọzi Chineke amara ya na odudu ya n'isi di ya Mike Ofegbu, na-ayọ ka Chineke nye ya arụ ike na-abawanye ndụ ya n'ụzọ aṅụrị oge ugbu a ọ na-elotakwa eji were mụọ ya. David na Mori na Akụnwafọ na-ayọ ka Chineke were ebere ya na amara ya site n'isi Ezira Ọmọle ka o si na-akwa ọya were kunie. Tony na Ịma Ikebodo na Charles na Patricia Agbụ na ezinụlọ ha na-enye Chineke ekene n'isi nwa nwa ha Solunna Ikebodo onye nke etinyere mmiri Chukwu, wee na-ayọ ka amara Chineke ngọzi ya na odudu ya bịakwasa n'isi Eloka na Ifeanyị Ikebodo bụ ndị mụ ya. Rose Ụzọma Mmụọ na-enyekwa Chineke ekene maka amara ya n'ebe ọ nọ, na-ayọkwa nchekwaba ya na ịhụnanya ya na ebere ya na ndụ nke ya na na ndụ ezinụlọ ya. Nne na nna Ikemdị na Chi Nwoko na ezinụlọ ndị be Nwoko niile na-ayọ maka mkpụrụ obi Ikemdị na Chi Nwoko oge ugbu a na-elota ofu arọ o ji wee rapụ ụwa nke a, wee na-ayọ si Chineke ihe ọbụla ji ya ọ ghara ịbanye n'alaeze nna ka arapụ ya ka o soluba wee nọrọ n'alaeze. Ezinụlọ Ogoke na Ejike na-ayọ maka mkpụrụ obi Luke Sunday Ejike. Lorita Ogunna ya na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi CY Ogunna ya. Ezinụlọ Onyejiji na-ayọ maka mkpụrụ obi
Mark Chukwunyere Onyejije. Boni Ezechukwu na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi. Boni Basil Ezechukwu, Rita Ezechukwu na Damian Ezechukwu. Ezinụlọ Emenogu na-ayọ maka mkpụrụ obi. Okenze Kevin Chima Emenogu. Anthony na Ivy Mmado na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi. Edward Ihejirika. Dedeus ọnwụ na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi. Frederick Ehenemba. Ezinụlọ Amụchie na-ayọ maka mkpụrụ obi. Nwanne nwoke Fidelis Amụchie. Ndidi Obi Mbanugo na Chinwe Obi Udemezue na-ayọ maka mkpụrụ obi mama ha nke nwụrụ na Wednesday anụwa. Mama ha bụ Clara Nwando Obi ni Ibeziakọ, na-ayọ ka Chineke nabata mkpụrụ obi ya. Nat na Ada Chukwu na ezinụlọ ha na-ayọ maka mkpụrụ obi. Edwin Chukwu. Mori na David Akụnwafọ na-ayọ maka mkpụrụ obi. Peter na Virginia Akụnwafọ, nne na nna David. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ. Ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu Maslenus Mbata. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Entrance hymn number 117. 117. na nwa na mmụọ nsọ. Ka amara nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke mmụọ nsọ dịrị unu niile.
bọọla chi udo dịrị unu. Obi aṅụrị na-adị m mgbe ọbụla m batara n'etiti anyị were na-anụ ukwe ndị a ejiri mara anyị ji efe Chukwu na be anyị. Ọ na-eme ka obi na-alọ m. Ọtụtụ mgbe anaghị enwe ohere ịkaja misa n'asụsụ be anyị ma bụkarị n'okwu oyibo, mana mgbe ọbụla m batara ebe obiọma na-akpa m. So obi aṅụrị ahụ ka m ji anabata anyị niile na ụka nke taa bụ ụka nke 28 n'oge na-adịghị na nnukwu emume ọbụla afọ nke mbụ. Anyị bịakwara ife Chineke, anyị bịara ige ntị n'okwu ya, anyị na-arịọ na Jamisa ka o were amara ya chọọ anyị mma, ma na-eke ebumnuche ọma anyị ndị anyị bụrụ bịa ka ọ bịa na mmezu. Ka ọ bụrụ anyị bịara n'ihu ya taa, butere anyị ọgwụgwọ nsọ, butere anyị nnapụta, butere anyị ahụike, ka ebumnuche ọma anyị na ekpere anyị jiri bịa bụrụ nke Chukwu ga-anara ma mezuru anyị ka anyị siri rịọ. Ịmara ebumnuche ọma gị ahụ, tọgbọ ya n'ihu Chineke ugbu a. Ụmụnne m, iji kwadozi onwe anyị nke ọma maka emume nnukwu emume nke Yukaristia, ngwanụ ka anyị kwupụta na njọ anyị arịọ Chineke mgbaghara ụzọ niile anyị siri mejọ. Ekwupụta m gwa Chineke ji ike niile, emeghela m ukwuu site n'echiche n'okwu na omume, na site n'ịhapụ ezi omume o kwesịrị na m ga-eme, site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu. Ya ka m ji arịọ Maria dị ngọzi Virgin ọ bụ, na ndị mmụọ ọma na ndị nsọ niile, na unu ụmụnne m, unu yọbara m osebụ ụwa Chukwu. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị ga ma duru anyị na ndụ ebighị ebi.
ka anyị rịọ ha rịrịọ. Osebụ ụwa, biko nye anyị amara gị nke ga na-enyere anyị aka na-akwado anyị ka anyị wee na-enwe agụụ ime uche gị site na adị inwe n'anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị eze n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ wetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Ọ bụ n'ugwu nke a ka onye nwe anyị nke igwe ndị agha ga-akpọrọ agbụrụ niile oke oriri nke jupụtara na nri gbara agba na mmanya bụ ọkacha mma. N'ugwu nke a ọ ga-ebibi ife mkpuchi ahụ fụchiri agbụrụ niile na ihe mkpuchi ahụ ejiri kpuchie mba niile. Ọ ga-ala ọnwụ n'iyi ruo mgbe ebighị ebi. Onye nwe anyị Chineke ga-ehicha anya mmiri n'ihu ha. Ọ ga-esi n'ụwa niile wepụ nkwulu a na-ekwulu ndị nke ya. N'ụbọchị ahụ a ga-asị, lee Chineke anyị, onye anyị na-ele anya na ọ ga-azọpụta anyị. Ka anyị ṅụrịa na ọṅụ bịakwa nwa obi aṅụrị na ọ zọpụtala anyị, n'ihi na aka nke onye nwe anyị ga-anọzi n'elu ugwu a. Okwu nke Osebụ ụwa. Iwenụ m bụ onye nche m, o nweghị ihe ọbụla ga-akọ m. Ebe ahịhịa ndụ juru eju ka ọ na-enye m ezumike. Ọ na-eduga m n'agịga mmiri ka m zuru ike, bịakwa na-agba m ume ka m kute ume ndụ. Ọ na-eduzi m n'ụzọ ziri ezi n'ihi aha ya. Ọ bụrụgodu na m na-aga na ndagwurugwu nke ọchịchịrị, egwu ọbụla agaghị atụ m, n'ihi na iji mkpọrọ na ngụ gị nọrọ m n'akụkụ iji gbaa m ume. Iji aka gị kwadoro m oriri nke m ga-eri n'iru ndị iro m. Iji aka gị tee m ude n'isi
iko mmanya m ejula n'ọnụ. Sọ ịdị mma na obi ọma gị ga na-eso m n'ụbọchị ndụ m niile. Aga m ebi n'ụlọ nke Onyenwe anyị ebighị ebi ebighị ebi. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Filipia. Amụtara m etu esi adị ndụ mgbe a nọ n'ụkọ na etu esi ebi ndụ mgbe a nọ na ụba. Agafeela m ihe ndị a, ha bịakwa wee m anya. N'ihi ya, ebe ọbụla n'oge ọbụla anọ m n'afọ ojuju, ma anọ m na nriju afọ, ma anọ m n'ebumọnụ, ma anọ m n'uju, ma anọ m n'ụkọ, n'ime onye ahụ na-enye m ike, enwere m ike ihe ọbụla. Mụnụ mere nke ọma n'aka unu nyere m mgbe m nọ n'mkpa. Chineke m ga-akwụ unu ụgwọ, bịakwa gboro unu mkpa unu n'uju site n'ụdị akụ na ụba o gosiri anyị na Kristi Jesu. Ka otito dịrị Chineke nna anyị ebighị ebi ebighị ebi. Amen. Okwu nke Osebụrụ. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ha si n'ozi ọma dị nsọ nke Matiu dere.
Jesu gwara ndị isi nchụaja na ndị okenye mmadụ okwu n'ilu ọzọ sị, alaeze eluigwe dị ka otu onye eze nke kpọrọ oriri ọlụlụ nwunye maka nwa ya nwoke. O zipụrụ ụmụ odibo ya ka ha kpọọ ndị a kpọrọ oku maka oriri ọlụlụ nwunye, ma ndị a kpọrọ oku jụrụ ịbịa. Ọ bịakwara zipụ ụmụ odibo ya ndị ọzọ sị ha, gaanụ gwa ndị a kpọrọ oku, lee, edozichaala m ihe oriri, egbuola m ehi na ewu gbara abụba maka oriri, ihe dum ezuola, bịawanụ oriri ọlụlụ nwunye. Ma ndị a kpọrọ oku lefuru ya anya gawara nke ha. Otu onye jere n'ubi ya, nke ọzọ jee n'ụlọ ahịa ya. Ndị ọzọ nwudere ụmụ odibo eze, mesie ha ike wee gbuo ha. Ihe a wutere eze nke ukwuu, o wee zipụ ndị agha ya ka ha kwụgbuo ndị ogbu ọchụ ahụ, kpọọ obodo ha ọkụ. Eze bịakwara gwa ụmụ odibo ya sị, akwadochaala m oriri ọlụlụ nwunye nwa m, ma ndị akpọrọ ka ha rie ya egosila na ha etosighị ogo iri ya. N'ihi ya, gaanụ n'akụkụ okporo ụzọ niile, kpọkọtanụ onye ọbụla unu hụrụ ka ọ bịa oriri ọlụlụ nwunye a. Ụmụ odibo gara na okporo ụzọ kpọkọta ndị niile ha hụrụ, ma ndị ọma ma ndị ọjọọ. Ụlọ oriri ahụ jupụtakwara na ndị akpọrọ. Ma mgbe eze batara ịhụ ndị bịara oriri, ọ hụrụ otu nwoke nọ ebe ahụ na-eyi uwe oriri ọlụlụ nwunye. Eze jụrụ ya sị, enyi m, olee otu i si bata na-eyi uwe ọlụlụ di na nwunye? Ma nwoke ahụ gbachiri ya nkịtị. Eze gwara ndị na-ejere ya ozi sị, keenụ ya ụkwụ na aka, tụpụ ya na mbara ezi n'ime ọchịchịrị. Ebe ahụ ka ịkwa akwa na iti ikikere eze ga-adị, n'ihi na ọ bụ ezie na akpọrọ ọtụtụ mmadụ, ma ọ bụ mmadụ ole na ole ka a ghọtara. Ozi ọma gosiri ụwa. Ọ bụrụ na ị ma na ukwere gị mma, ụkwere gị mma, bụrụ na ụkwụ gị abụọ. Ọ bụrụ na ị ma na ukwu adịghị gị mma, bụ na ụkwụ adịghị gị mma, ịnọdụ ala. Biko, ka mmadụ ghara ịda n'ime fada anya. Ọ bụrụ na ị na-anya site ugbu a chele echiche azụ ruo Sọnde gara aga, ọ bụrụ nnọọ na o nwere otu ihe ị chetara ị kwesịrị iji kelee Chineke, gwasị n'ala ala obi gị kelewe ya. It's a moment of thanksgiving. This is a moment of thanksgiving. Chelekwala echiche azụ. Do you just remember one thing ị kwesịrị iji ga-ejisi Chineke ekele dere gị? Just thank him. Just a moment of thanksgiving unto this God who has made it possible. Ka mụ na gị na-abụ nọrọ n'ihu ya na mgbe awa. Gbawelere m aka nri gị elu. Sing with me. Chineke m na-adị ndụ. Chineke m na-adị ndụ. Ewo, ha sị na m eje ije.
na-esi ike ị na-adị ndụ ewo asị na m eje ije na ndagwurugwu nke ọnwụ Chineke m na-adị aka na-agwọ m ọrịa ị na-adị ndụ onye na-echekwa m ị na-adị ndụ Chineke m na-adị ndụ ewo asị na m eje ije na ndagwurugwu nke ọnwụ Chineke m na-adị ndụ ihe m ji na-eto ya bụ na amara na m Chineke agaghị ekwe ka ihere mee bụ na amara na m onye nwe m agaghị ekwe ka ihere mee ihe m ji akpọrọ ya isi ala amara na m abụ m ihe mbụ agaghị ekwe ka ihere mee eto ya bụ na amara na m onye nwe m agaghị ekwe ka ihere mee ka o rele gị ka okpukpe gị siri dị n'aha Jizọs ka anyị nọdụ anyị Hallelujah. Jụọrọ m onye nọ gị n'akụkụ ya nwanne erikpo ole kelere m ya o tere aka n'ịhụbe ya ọtụtụ mgbe ọ na chọọchị nga ka anyị na-abịa hụ onwe anyị ore ha Mọnde onye ọbụla amapụga. You may not even see that brother, you may not see that sister. Ọ wụta America dị every Monday onye ọbụla throughout the week onye ọbụla n'ụzọ arịmụmma nwanne arịmụmma. So when you see your brother, you see your sister here, jọkwala ya si nwanne erikpo ole ndị Owere si erikpo ole ji agwọ onye ọrịa. So let us share this friendship and family value. America, Ebola is very far from here. Your brother should be your companion. You will be sick. Otherwise, what in here na in America depression. Na onyo na abano la ya. Ekulo berite no loge. Chiada chumaya. Ekulo bia. Ono no nefe. And if you don't know how you handle your mental health, you have a problem. When there are here, often takumi braba mlawa. Thank God na lahum. I've started adjusting. Manotum say more when. So always have this. You know, give phone. Popular one legi. At least as time could allow you. One low day, how far? A low day. Oh, to the by nature, man. Do not allow America to convert you into something else. Because we have a communal lifestyle. This place has an individualistic lifestyle. They are opposites. I told myself, I can't stay more than 40 years in Nigeria. More language, more Chinese, within 2 weeks, now they converted to something else. My communal life is a follow come. I don't want that converted. My communal life is a fellow come. So give one day to as a repole, which is naka. Only one time, John Ebonuga, I have one bottle, Korakoko. Yes. Only one time, Ebonuga has one bottle, Korakoko. I will be very happy.
ọ dị oke mkpa. Ọ dị oke mkpa. Ọsọ abụla m na America, in streets ị ga-aba, naanị ihe ị ga-ahụ cars lined up. You will not see a single soul on that street. Ọ na-eme na be anyị, every street ị bara, ị ga-ahụrụla ndị mmadụ, ma ndị na-eje eje, ma ndị na-alụ alụ, ma ndị n'otu ebe na-enweta onwe ha, ma ndị n'otu ebe na-akọ akụkọ. It makes you feel the warmth of your fellow human being. And not onye ọbụla ịrịbaga n'ụlọ. Please. Please. And that is why oziọma taa, mgbe m gụtara ya, gụchaa ihe niile, maazị ihe awụta o kwesịrị ịdị. Ihe gbasara oriri a Chineke na-akpọ anyị. Oriri Chineke na-akpọ anyị. Mgbe m gụchara ihe ọgụgụ ndị a, na-ajụ m onwe m sị, Fada mbata, oriri a ị gaga aga. Mmekwa m nkasị a na-agarịba oriri ya. So ajụjụ m sị m ajụ anyị taa, wụkwanụ the theme of our reflection is, ị gakwa aga oriri a? Jụọ nwanne gị nwoke na nwanne gị nwaanyị, ị gakwa aga oriri a? Are you going for this banquet? Ị gakwa aga oriri a? Jizọs na-akụzi nkụzi, ọ na-eji ọtụtụ ụkabuilu were na-akụziri anyị. And ọ na-eji ụkabuilu a were na-akụzi nkụzi, ọ na-akọwara anyị ọtụtụ mgbe ya sị na alaeze eluigwe dị ụtọ a, alaeze eluigwe dị ụtọ a, alaeze eluigwe dị ụtọ a. Ama m nke ị na-aka ahụ n'anya na all those images, ihe akara ndị ahụ bụ ụkabuilu ndị ahụ ọ na-eji akụziri anyị nkụzi, mana nke m na-aka ala ikichawu nke oriri a, this banquet. Mgbe ọbụla ọ sịrị na alaeze eluigwe dị ka oriri, si ọ bụ ihe anyị chọrọ. Oriri Chineke na-akpọ anyị oriri. Banquet. Maka na mgbe ọbụla ị nụrụ maka oriri, o nwere ihe ndị nọ ya n'ime, especially nke Chineke na-akpọ kebe ntị. Ọ sị na nri bụ atụrụ taba, mmanya bụ atụrụ taba. A kpọrọ ya, ime nwere difference between oriri na oriri na mkparị. Oriri na oriri na mkparị. Oriri na mkparị wụ oriri promas. Nke Chineke na-akpọ anyị oriri na nkwari, maka na ọ sị na nri n'ebe ahụ bụ ọkacha mma, anụ n'ebe ahụ bụ ọkacha mma, mmanya n'ebe ahụ bụ ọkacha mma. Ibere ebe ahụ na ọṅụ ga-adị, ọ bụ ihe o jiri kpọọ ya banquet. Ibere ebe ahụ na ọ ihe o jiri mara banquet. Oriri na-akarị, ịṅụ anya na aṅụ aṅụ na-ejupụta, ọṅụ na-adị ebe ahụ. Ndị chọrọ ịgba egwu ha na-enwe ọṅụ ịgba egwu, ndị mụlitere onwe ha n'anya na-anọ ebe ahụ na-akọrị akụkọ na-enwe ọṅụ. Mgbe ọbụla ya na-ekwu okwu gbasara oriri, agaghị ekwu okwu ibe akwa. Enwere onye na-abịa banquet ya bụrụ ihe ọ bịara ibe ebe ahụ ibe akwa na iru uju, otherwise ọ ma mbụrụkwa banquet. So ọ bụ ihe a ka Chineke anyị Jesu Kristi na-eme ka anyị ghọta. Ọ bụkwa n'ihe a ka Aịzaya na-agbara anyị ama na ihe ọgụgụ nke mbụ e wetara na akwụkwọ onye amụma Aịzaya 25 from verse 6 to 10. Ọ sị na oriri a Chineke na-akpọ anyị, na mmanya dị ya n'ime wụ the finest, ọkacha mma, na nri dị ya n'ime wụ ọkacha mma. Ọ sị na oriri ahụ na akwa iru uju niile na a ga-ekpochapụ ya, na oriri ahụ na a ga-ewepụga ọnwụ, na oriri ahụ na a ga-ewepụga ihe ihere ọbụla, na oriri ahụ a ga-ewepụga ihe ọbụla na-eme mmadụ ya na-ezo onwe ya n'ihi ihe ihere, mana oriri ahụ na a ga-ekpochapụ ihe a niile. Can't you see how beautiful this banquet looks? Can't you see how appetizing? Oriri a ka Chineke na-akpọ anyị. Ala nke mara mma, ebe dị ya anya, ebe ndị nsọ dị, ọ na-enwe ka ihe. Nwere ọdụ ụtọ ha na-abụgoro Chukwu, ha na-enye ya ekele ruo mgbe ebighị. That is the banquet God is inviting us to. Ma ọ nwere otu ihe nọ n'abụ a, ọ sị na ebe ahụ dị anya.
and ige ntị na ihe ọgụgụ nke mba ọ sị na a na-akwado oriri a n'elu ugwu, that the banquet is taking place on top of the mountain. Why mountain? Gịnị mere o ji wuru n'elu ugwu? Maka na ọ bụrụ na ige ntị gụọ akwụkwọ nsọ ị ga-amata na mgbe ọbụla a kpọrọ elu ugwu ọ nwere ihe a na-arụtụ aka. Elu ugwu na-awụkarị ebe a na-ezute Chineke. Ọ bụrụ na ị gụọ akụkọ Moses ma Mount Horeb ma Mount Sinai ị ga-ama na ọ bụ ebe ndị a ka o zutere Chineke. Ị gụọ akụkọ Elijah Mount Horeb ọ bụ ebe ahụ ka o zutere. Gị gụọ akwụkwọ gbasara di nwere anyị Jesu Kristo Mount Tabor ebe ahụ ka o nwere transfiguration, ihe o jiri bụrụ Chineke gosipụta onwe ya. So mgbe a na-asị anyị na ọ bụ n'elu ugwu ka a na-akwado oriri a na-agwa anyị na ọ bụghị na oriri ka a na-akpọ anyị, na a na-akpọ anyị ka anyị bịa rie oriri ma zutekwa Chineke. Na a na-akpọ anyị oriri ka anyị bịa rie ihu Chineke ma zutekwa ya. Mana amara na m o wee eziokwu na Chineke ihe nyere ihe a bụ open invitation. Invitation Chukwu nyere wụ maka anyị niile, o nwere onye agụpụrụ. Mana ama m na o nwere ndị na-agaghị achọ ịga. Ama m na o nwere ndị a ga-enye invitation na ajụrụ ha ajọ ịga. So onye m ji ajụga anyị ị ga-echekwa oriri ya. So onye ọbụla ji aka ya zara onwe ya, maka na nsọ ọbụla ị nyere enweghịzi ihe ị ga-eme onwe gị ka ị nwee ike jee. Aga m eje maka ndị nọ nga akwerela ije. Ngwa gee ntị ka anyị na-ekwe n'anya ihe nọ n'ije oriri a. Nke mbụ, ụnụ ma na oriri a nọ n'elu ugwu. Ọ pụtara na ndị na-achọ ịga oriri a ga-arịgo n'elu ugwu ahụ. Na ndị na-achọ iri oriri a, they will have to climb the mountain. They will get to the top for them to ka ha nwee ike soro rie oriri a. And ha ga-agbarịla mbọ were mee ya ka oriri a wụ a priority in their list. Ha ga-ewerela ya tinye n'elu ihe ha chọrọ na a ga-emerịla ya, agaghị etinye ya second. It must be a priority. Nke ọzọ, onye ọbụla na-arị elu ugwu, ọ bụrụ na o nwere ndị ha nga mountain climbers werele ya as a hobby. You know when you climbing a mountain, ọ bụrụ na ị na-agbago n'elu ugwu ị ga-agbarịla mbọ dị very light ịma mbụ ibu, maka na ọ bụrụ na ibu you will get tired. O nwere ike ihe nwere ike iwere maybe bottle iji gbanye mmiri, maybe a piece of bread or two or whatever to help you, but you must go light. So ọ bụrụ na mụ na gị na-abụ dị nkwadobe ije n'elu ugwu a wee nwee ike soro rie oriri a, we must go light. O nwere ndị akpọrọ oriri a na ozi ọma taa, they have extra baggage. Ha bụ ibu, and ibu ahụ ha bụ ekweghị ha ji oriri ahụ. Ọtụtụ ibu ha bụ maka farm. Enwere m farm zọrọ, azọla m ala ọba niile, achọrọ m ije kọọ ya ugbo. Enwe m ike bịa for oriri a. That is extra baggage. With this extra baggage you can't climb the mountain of the Lord. Ịma mgbago nwe ebe ahụ. O nwere ndị akpọrọ all business ha extra baggage ha nwere, because ha nwere business ha tinye as a priority. Were oriri Chineke kpọrọ ha wee tinye n'ala. Ọ bụ ihe mere mgbe a sị ha bịa asị mba, o nwere m business, o nwere m container, o nwere m consignment m tọrọ, ọ natago anyị dịrị n'ije na shop nje take a stock wee bubajuo ya ka m ike gba ụmụ nga mmiri a na-eme. Biko gwa ha sị aga m abịali taa. O nwere ndị nke akpọrọ ndị obi ọjọọ, ndị obi tara mmiri. Gịnị ka ha mere? Ha ele ndị odibo ejire ka ha bịa gwa ha ka ha bịa oriri, gbusịa ha. Ọ bụrụ na mụ na gị na-abụ na nga anyị nwere obi ọjọọ, obi ịta mmiri, that is extra baggage. Ịma mrigo ugwu nke onye nwe anyị ọ bụrụ na ibu ya. Ugwu nke onye nwe anyị ama m ịma nrigo n'elu ya ọ bụrụ na ibu ya. Otu ụbọchị agara morning mass na Mount Carmel Emekuku. Ya dịkwara gị mma. O nwere otu nwaanyị o ji abịa morning mass, that day ọ gbala late.
so ka fada batara, ka fada na-abata, Echisa Kristi na-abata, nwaanyị enwere speed gbabata n'ime chọọchị, gbabaga oche ọhụrụ, abịa onye nọ nga ahụ ọ maghị onye ọwụ. So mgbe ọ gbabaziri ihe n'anya, nna onye ihe na ya na-arịghị na mma, onye iro ya ọ gbabara n'oche odukwu ọdịnarị ile ọ gaghara gbaba n'oche ahụ, mana bikọs fada abịara ya na-achọ ka ya gbabaga ka enwe ike bido mas, ọ nọ na-ele onye ahụ anya, fada eme n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ ya sị ememarịrịrị ọnụma ihe wee ememarịrịrị ememarịrịrị wụ ọrịfa ka ha tụ fada, ememarịrịrị wụ fada ka anyị bido mas, biko hapụkwala onye a. Ọtụtụ n'ime anyị bụ ememarịrịrị anyị akarị ka n'ekwela onwe gị anya, o nwere ememarịrịrị nọ gị gburugburu, o westara pakeji gị. You cannot climb the mountain of the Lord with ememarịrịrị. Ọtụtụ n'ime anyị nọ nga ha na di ha arịghị na mma, ọ wee ememarịrịrị. Ọtụtụ n'ime anyị nọ nga ha na ụmụnne ha arịghị na mma, ọ wee ememarịrịrị. Gị ga na-eboga dị na mma, ọ wee ememarịrịrị. Wetuo ya ka inwe ike gbago ugwu ahụ, maka na ọ bụrụ na ị wetughị ya, ịma mgbago ya. O nwere otu ihe m chọrọ ichetara anyị niile ka anyị na-ebi ndụ anyị. Achọkwara m ka ị lee ya anya n'ụdị dị otu a, na ndụ anyị dị ka ịgbago ugwu. The destination nwere n'ugwu, anyị na-aga izute Chineke onye kpọrọ anyị oriri, na ihe niile anyị mege na ndụ awụ ịgbago ugwu ahụ. Difficulty ndị anyị nwere wụ difficulty ndị gbago ugwu na-eji enwe, maka na ịgbago ugwu adịrị izi. Soro ndị anyị nwere wụ soro onye gbago ugwu na-eji enwe, maka na ịgbago ugwu adịrị izi. Mana ndị a na-agbago ugwu ka ha nwee ike gbaru ebe ahụ, ha na-atagbawa eze. O nwere mgbe ha ga-eto ụkwụ ha mịchapụ. They find another place to put it. O nwere mgbe ha ga-eti gị eriri ha ji agbụghọpụ, o wee nwee eriri ọzọ spare jidere ha. They still continue to climb. I want you to see that from ka ịhụ na ihe ndị a na-eme na ndụ anyị dị ka ihe ndị a ndị na-agbago ugwu na-eji eme. But they don't give up. They keep going. They keep going. They keep going. And achọrọ m ka ị mara na ihe nramahụ ndị anyị na-eji enwe, ọ bụrụ na anyị ga-enwe ike were obi Chineke nabata ha, wepụga ndị anyị ga-ewepụli, ndị anyị na-agaghị, because ọ bụghị ihe nramahụ niile bịakwutere gị ka ị ga-ewepụli. O nwere ndị kere abịa nga ahụ echi ọnwụ, mekwa ihe niile ị nwere ike ime, ha nọrọ nga ahụ. Learn how to move through it by the grace of God. Ọ bụrụ na ị nwee ike gafuo through it site na amara nke Chineke, ọ bụ na akwa iji aga njem ahụ, akwa iji aga oriri ahụ, ịsa na ya mmiri, gwazie ya ọfụma, dowe ya, ka ọ ga-abụ ijere ebe ahụ aghara ịchụpụ gị. Mana ọ bụrụ na mụ na gị na-agba abịa n'ụwa a, nke ntị m agwago, ụlọ ahụ ibi n'ime ya, Chineke nyere gị ya ka ị nwee ike biri nga ahụ tele mgbe oge gị ga-akwụ n'ụwa, onwe ebe ibu ya eje. Moto ahụ isi ihe awụ my best, ihe awụ my suffering, ihe awụ the best, even moto ahụ enwe onye na-akpaka ihe aka. Listen, Chineke nyere gị ya for the time being ị nwere here to just use it to move from point A to point B. The day ọ ga-asị gị nwa m bịawa, you are not going with it. Ị hụrụ akwa niile ndị a, ma ndị nke nọ n'igbe gị, ma ndị nke kwuru na wardrobe, ma ndị nke nọ na ketelọ. Listen to me. Chineke nyere gị ihe ndị a ka iji ekpuchi ọtọ gị for the time being ị ga-anọ nga. At the point in time he tells you to come back, you are not going with any of them. The most important is this feast and this banquet. Make every effort to be there. Ekwele ka ihe niile ndị awụ side attraction and the side baggage mee gị na ihe gị ijeba. Even business ahụ iji chesi, this business I built it from the scratch, this and that and listen to me, let me tell you, Chineke nyere gị ya ka ime ike jie na-akpata ihe ị ga-eji adị ka ibe. For the time being ị nwere here, at any point in time ị shiri nga alawa, you are not going with any of them. Unu amara na gbasara ekele dịrị Chukwu, mgbe anyị dị ntakịrị, lọzụrụ ọbụla gbafere na aha ya wee ekele dịrị Chukwu.
As of the time Ekene Dirichukwu lawara, what happened? Ụmụ ya eleghiri na o nwere tụrie ya. Ụfọdụ eji gbaga mbem, ụfọdụ eji emepe, ụfọdụ eji emepe. Ihe niile disappear. Listen to me. Ihe ọwa lawa aghara. Focus on that particular banquet. And do everything. I will do everything to be there. Akwa iji aga ya. Ebe ọbụla ka ọ dị dechi. Ka ị ghara ịgara ebe ahụ achụpụ gị. Ka Chineke were amara ya nyere anyị aka. Ka anyị ghọta. Na oriri ọ na-akpọ anyị ma ọkwa dị mma nke anyị. Ka anyị ike ruo ebe ahụ. Udo dịrị unu. Ekwe n'otu Chineke.
ekpere nke ndị kwelụnụ ndị m hụrụ n'anya ka anyị rịọ ọnụ Chineke ka o nyere anyị aka site na amara ya ịkwado onwe anyị na ịdịkwa njikere ịza oku oriri a nke ọ na-akpọ anyị. maka ịdị n'otu nke ụka ka ndị niile kwere na Kristi were otu obi na-eketa oke na àjà dị nsọ nke anyị na-achụ tata. maka udo n'ụwa niile ka mmadụ niile na-ebi n'udo ma gbaghara ịtụ egwu ihe ọjọọ ọbụla. anyị ayọ gị di nwe anyị maka mbawanye nke owuwe ihe ubi na nke inyere mmadụ ibe anyị aka ka ndị agụụ na-agụ nweta enyemaka nke ezuru ha ihe ka iji egbo mkpa ha na ezinụlọ ha. anyị ayọ gị di nwe anyị maka ọdịmma nke anụ ahụ, nke mmụọ na nke mkpụrụ obi, ka ndị niile na-arịa ọrịa nke mmụọ na nke mkpụrụ obi nweta ọgwụgwọ nsọ ha n'aka Chineke onye pụrụ ime ihe niile. anyị ayọ gị di nwe anyị maka anyị niile gbakọrọ ọnụ n'oche nchụàjà n'ebe a taa, ka ihe omimi dị na Yukaristia dị nsọ na-ekpokọta anyị nso na Kristi ma na-eme ka anyị na-ebi ndụ dị nsọ. anyị ayọ gị di nwe anyị maka ndị nọ na nsogbu na ọgbaghara n'obodo dị na Jerusalem, Pakistan, Gaza na ndị ọzọ, ka Chineke wetara udo. anyị ayọ gị di nwe anyị maka ndị nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta n'ụzọ pụrụ iche na Maasị tata, ka Chineke onye pụrụ ime ihe niile nye ha ezumike ebe. anyị ayọ gị odi nwere ka anyị tinyezienụ mkpa ndị ọzọ nwere n'obi anyị. Chineke ji ike niile, anyị na-arịọ gị ka nsonye anyị na-esonyere na Jamisa nke taa na nke ụbọchị ndị ọzọ anyị na-agbakọta n'ihu gị nyere anyị aka inwe agụụ isonye n'oriri a nke ị na-akpọ anyị n'ala eze gị site na Kristi onye nwe anyị.
289. 289. Number 289. ekene omemma mmadụ anara ekene izuru keme anara ekele omemma mmadụ anara ekele izuru keme azasaribe ekene onye bi n'igwe mmadụ anara ekele ma izuru keme anara ekele omemma mmadụ anara ekele izuru keme anataribe otito onye na-abịa ụzọ mmadụ anara ekele onye izuru keme ele omemma mmadụ anara ekele anataribe otito ọchọma mmadụ anara ekele ma izuru keme mmadụ anara ekele zuru keme
ịmara ihe ahụ mere m ndị na-ekele ya ịmara ihe ahụ mere m ndị na-aja ya mma ahụ mere m ndị na-ekele ya ịmara ihe ahụ mere aja ya mma ịmara ihe ahụ mere m ya ka ndị na-ekele ya ịmara ihe ahụ mere m ndị na-aja ya mma ahụ mere m ndị na-ekele ya ịmara ihe ahụ mere ndị na-aja ya mma ike o nyere m ya ka ndị na-ekele ya ịmara ihe ahụ mere ma ndị na-aja ya mma ahụ mere m ndị na-ekele ya ịmara ihe ahụ mere ndị na-aja ya mma nye ndị na-eto ya amara m Chineke nna agaghị ekwe ka ihere mee nye ndị na-eto nna m ọ bụ na amara m onye n'iwe agaghị ekwe ka ihere mee o meworo m ya o meworo m ya ihe mmadụ bụ ihe mmadụ bụ mere m o kwesịrị Chineke nna o kwesịrị ka nye ya ekele ọma nwanne m o kwesịrị ka nye ya ekele nwanne m nyenụ ya ekele ọma ekele ọma ekele ọma ekele ọma ekele ọma nyenụ ya ekele ọma obi ka onye ya ekele ọma nyenụ ya ekele obi ka onye ya ekele ọma nyenụ ya ekele dị mma o kwesịrị Chineke nna m o kwesịrị ka anyị nye ya ekele ọma kwesịrị nwanne m o kwesịrị ka anyị nye ya ekele ọma nyenụ ya ekele ọma nyenụ ya ekele ya obi ka onye ya ekele ọma nyenụ ya obi ka onye ya ekele ọma nyenụ ya ekele ọma mmadụ niile na-asị ebube Chineke mara mma ewo mmadụ niile na-asị ebube Chineke mara mma ọ mara mma mmadụ niile na-asị ebube Chineke mara mma dị egwu mmadụ niile na-asị ebube Chineke mara mma onye ọma eze onye ọma
bụ Chukwu na-enye nwa ọ bụ Chukwu na-enye nwa nwa bụ onyinye ọ bụ Chukwu Chukwu na-enye nwa nwa bụ onyinye ọ Chukwu bụ Chukwu na-enye nwa nwa bụ onyinye Chukwu ọ bụ onyinye Chukwu anaghị atụ ya n'ahịa anaghị aba ya n'ụba anaghị eke ya n'ike chi na-enye nwa ọ bụ Chukwu na-enye nwa nwa bụ onyinye ọ Chukwu bụ Chukwu na-enye nwa nwa bụ onyinye ọ Chukwu bụ Chukwu na-enye nwa nwa bụ onyinye ọ Chukwu bụ Chukwu na-enye nwa nwa bụ onyinye Chukwu ọ bụ onyinye Chukwu anaghị azụ ya n'ahịa anaghị aba ya n'ụba anaghị ekwe ya n'ike chi na-enye nwa nwa bụ onyinye ọ bụ Chukwu Chukwu na-enye nwa nwa bụ onyinye ọ Chukwu bụ Chukwu na-enye nwa nwa bụ onyinye Chukwu nwa bụ onyinye Chukwu anaghị azụ ya n'ahịa anaghị ekwe ya n'ụba anaghị eme ya n'ike chi na-enye nwa nwa bụ onyinye Chukwu chi na-enye nwa gaa lere ihe ọma Chineke na mere m eze Jizọs ekene dịrị gị ya bịa lee ihe ọma Chineke na mere m eze Jizọs ekene dịrị gị ekene dịrị gị ihe ọma Chineke nna mere eze Jizọs mama dịrị gị dale ihe ọma Chineke nna mere eze Jizọs ekele dịrị gị ya lere ihe ọma Chineke na-enye ọ dị mma na-eme mma aka m dị n'elu bịa lee n'ihe ọma Chineke na-eme onye na-abịa ọzọ ekene dịrị gị ekene dịrị gị ihe ọma Chineke nna mere m eze Jizọs mama dịrị gị ya bịa mee ihe ọma Chineke eze Jizọs mama dịrị gị ya lere ihe ọma Chineke na-eme onye bi n'igwe ekene dịrị gị ya papa bịa lee ihe ọma Chineke na-eme onye na-abịa ọzọ ekene dịrị gị ekele dịrị gị ihe ọma Chineke nna mere m eze Jizọs mama dịrị gị bịa mee ihe ọma Chineke nna mere m eze Jizọs ekele dịrị gị ya o meworo m ya eworo m ya o meworo m ya eworo m ya ihe mmadụ apụghị emere m eworo m ya ihe mmadụ apụghị emere m eworo m ya nwa Nkechi kwuru emere m eworo m ya ihe mmadụ apụghị emere m eworo m ya ọnwa n'obe eworo m ya ụtara pịara ya n'obe eworo m ya ihe mmadụ apụghị emere m eworo m ya ihe mmadụ apụghị emere m eworo m ya ihe mmadụ apụghị emere m ewo ya mere m eworo m ya Number 56. Number 56. 56.
ụwa na ụmụnne m ka aja m na nke unu bụrụ ihe ga-atọ Chukwu nna ji ike niile ịnara. Onye nwe anyị biko nara onyinye na arịrịọ nke anyị bụ ndị kwerenụ site na aja nke a dị nsọ na ofufe nsọ nke anyị na-efe gị, mee ka anyị bata n'otito nke eluigwe site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi unu elu, ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ekele. O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile, o nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa ta ụwa site na Kristi dị nwenụ anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na n'ọnwụ ebe ebe, sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito nke anyị ji bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụaja nọ n'ọkwa eze mba dị nsọ, ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị isi n'ọchịchị kpọbata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. Ihe nke a anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. Nenu canciono, Hosanna, sa, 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 Nenu canciono, Hosanna, sa, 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 sa. Na ịdị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onyinye ndị ya nsọ site n'ihukwasa ha mmụọ gị, ka ha were ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya wee nara, were achịcha nye gị ekele na otito, nyawa ya, nyekwa ya ụmụazụ ya, sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu ahụkwa ka o siri mee mgbe e richara nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya, sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ, ka e were gbaghara njọga. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị gwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a.
na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta. Anyị na-enye gị ekele n'ihi na ị kwenyere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Archbishop anyị bụ Jose Gomez na ndị ofufe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa a were keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya, ma anyị dịkọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Ụmụnna, ka anyị were ekpere nụ onye nzọpụta anyị kụziere anyị were kpọkuo Chukwu Nna anyị nọ n'eluigwe. Zọpụta anyị, anyị na-arịọ o sebụrụ ụwa n'ajọ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka azọpụta anyị na njọ oge niile. Anyị were gbara ha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na anyị dịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịtanụ ibe unu ekele nke udo. Lee nwa atụrụ nke Chukwu. Edinwela anyị Jesu Kristi onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha bụ ndị a gọziri agọzi, bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke.
Number 207. 207. Number 233. 233.
dịghị onye ka anyị rịọ ha rịrịọ. Dị nwenụ, anyị ji umeala rịọ ebube eze gị, otu i siri were ahụ na ọbara nke a kacha nsọ zụọ anyị, biko si otu ahụ mee ka anyị soro rite oke n'ịbụ Chukwu nke gị site na Kristi dị nwenụ anyị. Anyị nwere obere ọkụ onemone anyị na-elotekwara anyị niile ndị kwere nkwa ego ma capital campaign Together in Mission ka anyị gbaa mbọ
na monetize bazaar nke anyị mechalụ akpọrọ resọt ya n'izuụka gara aga. Ndị niile dị etu anụnwa ka anyị gbaa mbọ mejupụta nkwa anyị kwelụ. Ndị nke Los Angeles Department of Public Health sị ka anyị na-ezisa ozi na ha nwa ga-abịa ebe anụnwa November 12 ma agbasa ụka. Ha ya anọ ya from 2 to 4 p.m. na hall. Efu na enyere flu shots, COVID vaccines na azịza adịghị iche iche unu nwere ike inwe, ọkachasị ndị okenye na ha ga-eri nne. Ndị na-afụ ihe gbasara ya bụ onye isi ha bụ Helen Obi, bụ ya bụ onye na-ezite ozi anụnwa. Ọ bụ ndị Udoka Women bụ ndị na-akpọta ndị a. So ndị agadi niile, anyị niile, ọkachasị ndị agadi, onwenye ya ajụ akwụkwọ ma nọmba ma ebe ibi ma ebe ebiro. Ụbọchị ahụ ebịa enwe ihe gbaragharị ya ajụ eju a ga-akọwara gị, inwetakwa flu shot na vaccine, COVID vaccines ma ọ bụ na ị chọrọ ya. Wee na-elotakwa ka anyị mụọ ọkwa na a ga-eri ji na October 28. Ụbọchị anwakwa ọ ga-abụ na CMG Hall na nke dị na Gardena. No ticket, mana ihe a chọrọ ụbọchị ahụ ịmara na ụdịghị igosi na ịbụ onye Igbo, ịmara ala akpati gị ụbọchị anwa edena ya. Ụmụ nwanyị unu amago ma canopy ma send down the rain ụbọchị anwa ka anyị fụcha ha ncha. Ọ ga-ebido na 6 p.m. wee sị na ebe anwa na-enwe capacity of 500 plus. Ọ bụrụ na ha abịaghị n'oge oju, ihe echelu ndị nọ n'ime nabunata iwere batakwọ. Ndị charism na-elotekwara anyị charismatic group na ebube mmụọ nsọ ga-abịa ebe anụnwa from ụbọchị ụka ọzọnụ October 23rd wee luo na 29th. Ebube mmụọ nsọ ndị maali ya ọ ga-anọ ebe anụnwa. Ọ ga-afụkwa ụnụnwa n'ụzọ dị iche iche. Ndị nke chọrọ ka ya na ya kpaa nkata ọ ga-anụ ya. Ọ ga-emekwa ihe niile ọ ga na-eme na mgbede. Ọ bụ October 23rd wee luo 29th ka ọ ga-anọ ebe a. Igbo class nke a na-akụzi ọ ga-ebido ụbọchị ụka ọzọ ka anyị buli ya n'obi. Igbo class ọ ga-ebidokwa ebe a ụbọchị ụka ọzọ. Ndị nnata oriri izi First Holy Communion nke anụnwa gbasalụ ndị high school, ndị nọ na high school already na-asịzi na oge ha ya eji were gaa through the regular program na ọ na-apịazi ha arụ. Ndị nke nọkwa college ha anatabeghị oriri. A na-achọ ka unu niile unu nwere ike kpọọ mụ ọkpọ Bonieze Chukwu. Bonieze biko kwuru ke n'ọtọ n'azụ na Bonieze Chukwu n'azụ. Unu onye nwa na-afụ maka ya. Unu kpọọ ya ma kpọọ parish. Jenụwarị ka a ga-ebido the program. Maka ndị niile nọ college ha anatabeghị oriri ma ndị na-efirichi high school ya abanye. Ndị dị etu a ka a na-agwa ihe a ka unu ghara ịsị na ga-enweghị oghere. Onye kpatara eji eme ya etu anụnwa ka a gbaa mbọ na anyị niile n'ụzọ abụ na ụzọ na oluru anyị aka. Ndị Legion of Mary wee na-ayọkwa anyị niile na ha na-ada eme Legion ebe anụnwa Saturday ọbụla 9 p.m. Ha na-achọ ndị ọfụ ka anyị bịa ka anyị soro ha wee nọlịa. Anthony ọnụ ya. Okay, nyanwa kwụ ọtọ. Unu n'anya papa anyị na-adị akarịba ụka ebe anụnwa na-abịaba ụka. Dịka anyị si wee mụọ ọkwa n'izu ụka na-abụọ gara aga ọyịtọ. Papa ya arapụla ebe a. Ọ ga-akarị ya ụka na Fraịde anụnwa na-abịanụ. Ụbọchị anwa anyị na-ayọ ka anyị niile ka anyị bịa kwanyere ya ugwu. Ụbọchị anwa ka ọ bụ ndokwa anyị ga-ekwere ya ukwe. So ọ dagokwara anyị ọzọ.
ka anyị menụ ka anyị si eme hụ na anyị bịalụ ka anyị solo ya were beruore papi ya were kwanyere papi ya ugwu ikpeazụ. Daalụ. Ebere na Edith Duru wee na-elotekwara na ha nwa na-eme 25 years anniversary, wedding anniversary. Ademi ekwada. So Saturday ekwe ka ha ga-aka ụka nke ha were kene Chineke maka ya ka anyị bịakwa ka anyị soro ha n'ụka anwa. Amụrụ m anya dike ọnụ ya. Anya dike. Now, nwanne ya nwoke rapụ aka m ama ọkwa ụbọchị ụka gara aga mana m losa ya oge m bịara ịmụ ọkwa ọ gwara m ya. Young adult. Okay. Ndị youth choir agbasa unu nwere ya choir, young adult and youth choir unu nwere practice ma ọ bụ na agbasa. Ndị tata overseas ha bịara ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us, please may you stand. Ka anyị kụpụrụ unu ha aka. Ka anyị kụpụrụ unu ha aka. Ma obere nwa m ndị niile anyị na-ekene unu ndị tata overseas ha wee na-asị unu na-ayọ unu whenever you are around, please come back and worship with us. Anyị na-ekene unu. Anyị wee na-ekenekwa the newest member of our church, nwata nke ekubata n'ụlọ ụka. Anyị na-ayọ the ezinụlọ ha kwụrụ n'ọtọ Eloka ya ka anyị kụpụrụ unu ha aka wee na-asa ha na-abịakwa ka ha na-akpọbataba. Daalụnụ. Anyị wee na-ekenekwa unu niile nke ka nke. Anyị na-ekene ụkọchukwu kala anyị ụka tata Masrinus Mbata ka anyị kụpụrụ unu ya aka. Daalụnụ. Ana m ekele anyị niile maka mgbalị anyị. Asị m ka Chukwu gaa n'ihu na-agọzi anyị. Asị m ka izu ụka mara anyị mma n'aha Jizọs. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa gwụsịgo ka anyị laba n'udo. Number 254, 254.